Daalụ n'olu ka sonyela anyị n'ihe mmemme Good Morning Anambra. Awam ji n'ala Igbo bụ ofu omenala na-ejikọta Igbo ọnụ. Ka ọ dị taa, anyị na-eweta anya bụ isiokwu emume ịwakọrịta ji ọnụ n'ala Igbo. Anyị nwekwaziri ndị anyị na ha nọ tata iji wenyela ya aka ka anyị ghọta mkpa ọ dị na ndị Igbo bịakọtala ọnụ wee na-emenya bụ omenala. Anyị nwere His Royal Majesty Igwe Joel Egwuonwa, Ezudo nke abụọ na Ụmụawụlụ Ọkasa Local Government, Anambra State. Igwe, anyị na-asị gị nnọọ. Udo dịrị unu. Anyị nwekwazi His Royal Majesty Igwe Cyril Anochili Ogbuagụ 1 Ụmụ Ogbuagụ Kingdom Ugwuọba n'obodo Enugu Steeti. Anyị na-asị gị nnọọ. Daalụ. Ọ dị mma ka anyị bido n'ebe ị nọ, Igwe Joel Egwuonwa. Ka anyị ghọtakene ihe bụ awam ji n'ala Igbo. Awam ji ma iri ji n'ala Igbo ọ ịtụrụ Chineke mma gosie na ugbo nke akọrọ ọrụ ugbo arụrụ n'arọ gara aga achọghị iwetie echie n'iru Chineke wee kene Chineke kene ya na nke ome wee kenekwa ya maka nke ọ ya eme n'iru. So na emume dị mkpa ndị Igbo niile na-akwanyere ugwu pụrụ iche maka na jiri isi ife niile a na-akọ akọ n'ala Igbo. Ọnya ka eji akwanyere ya ugwu pụrụ iche site n'irie iselebreti ya n'ọnụ oyibo. Ụwa niile amara na akọsigbo ọrụ na kịta na ihe ubi ka a na-achọzi ka eweta eje weta nke izizi ya nwa echie n'iru Chineke wee kene Chineke. Ndị ụka na-akpọ ya first fruit. Ọ dị mma. Igwe Cyril, anyị na-achọ ka anyị ghọtakene ulu ya bụ ịwa ji bara omenala Igbo. Ulu awam ji bara na omenala Igbo bara ụba. Ịma na asị na onye amaghị ebe mmiri si ma ọ bịa ama ebe ọsọ mara ebe eji iweta ihe ubi wee mara Igbo. Ya mere eweta dịka onye otu m sikwu eje kene Chineke kene ọdịnala maka na mgbe a na-akọ ya bụ ji dịka omenala Igbo, ọ bụrụ mgbe gboo onye a na-akpọ ya eju ọkụ anyị ejegwa ihe dị n'ala ndị ichie Chineke ekekere ụwa anyị abịakwa n'ịkọ ugbo. Oge nwa na-ewere ọkụkọ wụsacha abụbọ ọkụ n'ubi wosi na-akọ ọkụ ugbo asị ji nata emesi anya mgbe anyị egwukwa ji anwụ ọdụkwa mkpa na-ejekwa gwa Chineke na ife dị n'ala na ihe anwụ anyị tinye n'ala anyị ewepụta ịkwanya eke dịrị ya na ya dịgo ndụ wee weta ihe anyị tinye n'ala. Ọ dị nnukwu mkpa na ya na-eme. Ọ dị mma. Igwe Joel, ya bụ ịwa ji obodo dị iche iche nwegasịrị ụbọchị ha wepụtalụ mgbe ha wepụtalụ iji wee na-eme ya bụ emume. Mana ajụjụ anyị chọrọ ịjụ bụ kedu etu kwesịrị ekwesị iji wee menya bụ emume. Anyị ma na ụfọdụ bụ ndị nọ n'ụzọ ije anọkata ịnụ na eze nọ n'obodo dị otu a walụ ji. Kedu otu o si kwesị ekwesị isi wee na-anya awabụnya bụ ji ọ bụ na onye ọbụla ga-anata n'obodo dị iche iche wee soro ndị obodo wee waa ji? Izi ụlọ na ana Igbo anyị ka a na-emenyewe emume na ana Igbo anyị ka anyị bụ ndị Igbo na-akọ ji. So na obodo ọbụla nwere usoro fa ji eme nke fa na ndị si na fa bụ ezi Igbo na Lagos, ezi Igbo na Ghana na ndị ọzọ si na fa na awa ji. Ọ bụrụ n'ọnụ oyibo a sị na ihe a na-eme abomination. Ebe anyị na-agba awa ji n'ala Igbo na fanwa bụ ndị fa kwesịrị mgbe obodo fa ga-awa ji fa nata soro ndị obodo fa soro eze obodo fa wee mee ya emume n'ala Igbo. Na nke a na-eme mana Lagos mana Maiduguri mana inye omenala Igbo mkparị. Etu ya na-eme nke na-eme n'ihe onyonyo. Ọ dị mma na-agakwa n'iru na-aga. Ịwa ji dị oke mkpa. Ụrụ na obodo dị iche iche ịbịakwuo n'ala Igbo ọwụrọ obodo niile na-awabu ji.
mana kịta anyị na-achọzi ka emee nye ka obodo niile dị n'ala Igbo sonye na ya bụ emume maka na emume eji wee mara Igbo ka o wee bụrụ na anyị bụ ofu. Ọ dị mma, ya bụ emume ịwakọrịta ji ọnụ n'ala Igbo. Igwe Cyril, kọwakenela anyị kedu ebumnobi ihe eji wepụta ya bụ atụmatụ ka a na-awakọrịta ya bụ ji ọnụ? Ịmara Igbo na-egwu obozi na nwoke kechaa jikọ ọnụ ya ji atọ na mkpa, mana ikechaa jikọ epụ ọnụ ilepụchi gị. Ya bụ ihe na awam ji bụ ihe gbasara omenala Igbo. Ọ bụrụ na ịkpọkọta ndị mmadụ ọnụ ewee mee ya bụ omenala, ka ịgba ka esi mara ihe bụ omenala Igbo. Ọ ya bụ ka o ji dị mkpa na Igbo ya ejikọ aka ọnụ wee na-awa ji. Anyị na-edobukwa na-eme maka nchọ ịwa ji kịta ma ọ bụ onye otu m. Ọ bụ na inwe ọyị na-abịa izie ya bịa na ị na-awa ji, inwe n'Enugwu izie na ya na-awa ji. Etu ụmụ na ya maga kịta awawa ji ozie m abịa m oyi ya n'ime abịa ịtụ akọdụ ma m chọọ ịwa nke ịta akọdụ onye ọzọ zọzọ ya ezo na Igbo ejikọta ha ọnụ si n'ụbọchị ka Igbo niile ji eme emume awam ji, mana ọ ma a na-agbakọta ji ọnụ. Ọ na-egosi na ebe anyị bụ na ebe anyị si bido na ebe anyị na-eje, maka na ọ ya eji ewe chịkọta Igbo ọnụ. Etu na ọ bụ na ndị ụmụ awụlụ wawa ji zie m, enwere ike nje ebe ahụ luo mma na ebe a nwetakwa ọyị ọzọ. Onwe nwa m chọrọ ịnụ nwaanyị ma enyi m chọrọ ịnụ nwaanyị, ajụba jikere na onye dị etu na ọbụkwa na ihe dị mma ebe a na-ejikere ma ama ọya daba. Etu aka ọ dị n'Abịa, etu aka ọ dị n'Enugwu, etu aka ọ dị n'Imo steeti. Ya mere na ọghọm ji Igbo ịgbakọ ji ọnụ dị nnukwu mkpa maka o ya eme ka Igbo jikọọ ọnụ. Eziokwu na asụsụ dị iche iche eji ekwu na Igbo na-asụ n'onu mana akwa ọkwara ọbụla ofu. O nwere ọdịbendị mana o nwere omenala Igbo. Ọdịbendị ya adịrịba omenala Igbo adụọla Igbo. Omenala Igbo oji jikọrọ Igbo niile ọnụ ya na ọdụ nnukwu mkpa Igbo ya na-agbakọ ji ọnụ. Ọ dị mma, Igwe Joel, ya bụ ịwakọrịta ji ọ pụtara na a ga-ewepụta ofu ụbọchị Igbo niile n'ebe ọbụla ha na-asị na ụbọchị dị otu a ka ewepụtara iji wee waa ji. A ga-ebu ụzọ wee mee nke a tutu obodo ndị ọzọ anazịa n'obodo ha dị iche iche wee waba ji, ka ọsọsọ nke ahụ emekọtara ọnụ bụ nke a ga na-emezi? Igwe Joel, iziwu na Igbo niile njikọta ọnụ nwee ụbọchị a na-asị na Igbo niile na-awa ji, ọ ife mara mma ka ọ bụ. Gọvanọ anyị ọ gwara anyị ụbọchị anyị mere semina, ọ bụrụ ezigbo atụmatụ. Ị na-anya efu na gọvanọ anyị ewepụtago na Anambra steeti na-awakọta ji ọnụ. Anyị awagwu ezizi wa anya ịbọ, o wee wepụtakwa atụmatụ na Igbo niile kwesịrị ị na-awakọta ji ọnụ. And ife ahụ ife iji mme ka Igbo niile mara na fa bụ ofu, ka dat mgbekọta obi ọnụ were ofu obi na-eme ife, ka anya bụ ife jikọrọ anyị na-esiwanye ike. Maka na sinsi ekecha steeti ọ dịzị ka asị na onye Abịa, dịzị ka asị na ọbọzi onye Igbo, onye Ebonyi ọ dịka asị na ọbụ onye Anambra. Anyị gbasacha agbasa, mana ọ bụrụ na anyị bịafụ kpokọtakwa ọnụ onwe efe jikọtara anyị ga na-emekọta, ọ ga-enye aka n'ime ka anyị siwanye ike mara na anyị bụ ofu ihe na o nwere ife dị iche n'Igbo niile. Ọ dị mma, anyị ga-agbata obere dị m ebe mgbe anyị na-echetala ya malụ na ya bụ ife ọ ga-ekwekwa omume ka anyị gaa ka anyị mara ihe ndị be anyị nwere ikwu maka ya bụ ịwakọrịta ji ọnụ n'ala Igbo. Anyị si n'ife dị mma na anara enyi enyo. Igbo adọrọ Igbo, Igbo bụ Igbo. Igbo niile bụ ofu Igbo, ma ọ nọ n'ezi ma ọ nọ n'ụlọ bụ Igbo. O kwesịrị ekwesị ka o nwee ibe ọbụla jikọrọ anyị bụ Igbo ọnụ. Ibe ga-ejikọ anyị bụ Igbo ọnụ ejikọ ama na anyị bụ Igbo bụ kọlchọ, omenala. Igbo niile maara na ji bụ nnukwu iwe n'ala Igbo. O nwere nke ị ga-eje n'ala Igbo wana mara na ji bụ nnukwu iwe, ejiro ji egwu egwu. Onye Igbo ọbụla nwere elu oji dule ndị ara ndị bebe, so ọ dị mma onye kwakọta mana ebe a bụ luo around the same time, mana ọ ga na-abụ owu ụbọchị ụdọ possible. Anyị nọ na Lagos, ụmụ nri na-eru a na-eme iche iche ka o wee baala onye ọbụla baala mgbaghalị erike. N'ife a na-achọ bụ omenala etu anyị si wee bụrụ ndị Igbo
o kwesịrị na omenala anyị ga-abụrụ ofu a na-agwakọta ji anwụ ọnụ isi na ọ bụrụ ndị ụwa ndụ awa Igbo adụrụ iche ịwa ji n'ala Igbo dịkwa mma ọ ya dịkwa mma ka Igbo na-emekọta ya ọnụ mana otu Igbo si dịrị Igbo na-asụ n'onu n'onu na ọnụ ihe ndị Igbo niile ga-abịakọta obodo niile abịakọta ekwetarịka na ọ ya dịkwa mma maka asị na mgbasa gburu agwọ nye mgbasa si nye gbuo agwọ onye nke eme mbọsị nke na nke eme mbọsị nke ọ nwere ka ọ dị mana ọ bụ na Igbo emekọta ya ọnụ wepụta ovu mbọsị Igbo ebu ebube omenala dị iche n'iche like ọnwụ ka ọkachi eme omenala ka ndị be anyị ajali Orumba na ọtụchi eme omenala like awamji anụnwa anyị na-ekwu kịta anyị na-eme nke anyị na first week of September ụfọdụ na-eme nke ha na Ọgọst ụfọdụ na-eme nke ha na Julaị so onwe mkpochi ya adụ possible imie one day gịnị na ndị Igbo kwesịrị ịdị na-eme dị ka nwanne ndị Chineke jikwara anyị ọnụ ma n'ụdị okike o kele ndị Igbo so n'ihe ọbụla a na-eme n'ala Igbo kwesịrị ka anyị na-emekọta ọnụ ka a wee maa na anyị bụ uniform. ọ dị mma ya na-egosi ihe ndị mmadụ kwugasịrị maka ịwakọlịta anya bụ ji n'ala Igbo ụfọdụ si na ọ ga-ekwe omume ụfọdụ si na ọ ga-ekwe omume ụfọdụ kwuo uru na mkpa ọ dị ịfụ na emekọta anya bụ ihe ọnụ ọ dị mma igwe jụọ ka anyị jukene gị ma na asị na Igbo onwe ihe a na-ekwusi na Igbo enwere eze Igbo anyị nwere Abịa anyị nwere Anambra anyị nwere Enugu anyị nwere Ebonyi nwee Imo ya bụ ịwakọta ji ọnụ ọ dị gị ka ihe anyị emenwu eme ife a ga-emenwu emenwu maka na Igbo niile bụ nwere ife Igbo chọrọ mme ijikọta aka ọnụ mee fama mme so na ịwa ji Igbo niile ejikọta aka ọnụ gba ji ife a ga-eme nwa ndị ife kwesị ka eme maka ife o ji wee were ife kwesị ka eme bụ na anya ifu na onwere ife niile Igbo na-eme anyị na-eme jikọtara aka ọnụ na-eme so mana anyị bido na nke ịwa ji a ọ bụgodoro mbụ ebido na ya na-aga a ga-afụkwa ife ọzọ gaa na-ewekọtakwa anyị ọnụ maka ife anyị chọrọ ka Igbo niile chịkọta ọnụ ma ị nọ na Rivers ma ị nọ na Ebonyi ị nọ na Delta ịbụrụ arụ onye Igbo ị maa na ebe isi wee pụta so na o kwesịrị ekwesị anọ ife ya ekwe omume mana gọọmenti bụ ndị ya enye aka ka nya ife wee kwe omume gọọmenti niile dị na Eastern Region ma ọ bụ South East ga-ejikọta ọkụ ọnụ wee chịkọta ya anyị bụ ndị eze wee nwee ike maka na o nwere ife ọhụrụ na a na-eme eji ọnụ eme ụtụtụ ọma nke afa gị na-ebe isi akpọ anyị ama m injinia Gabriel ka ebe isi akpọ ana m akpọ from Amawbia ngwa gaa n'iru gbafee ọsọ dịka a na-asị ka awakọtara ji ọnụ ọdụrọpọsebụ o nwere ndị na-asị na Igbo niile Igbo niile abụrụ maka na asụsụ abụrụ ọ bụrụ na asụsụ mma niile Igbo ma ị na-asị ka ọ dị mana onwe ndị na-eme omenala nwe ndị na-eme omenala so o nwere ndị na-akpọ ịwa ji nwee ndị na-akpọ alọ mmụọ dịka anyị nwa abụ m onye na ndọ anyị na-akpọ alọ mmụọ ọnwa ise so na a na-ekwu ka awakọtara ji ọnụ ọ dị onwere kọsị dị ka ma niile abụrụ Igbo niile asụsụ niile abụrụ ihe ọbụla ndị obodo ọbụla nwetara asụsụ nkere so n'ibe m na-ekwu bụ na onye ndị obodo ọbụla waba mebe omenala ba ụdị kwesịrị nnu ndị na-awa ji waba ji ndị na-alọ mmụọ anyị na-akpọ ya alọ mmụọ ọnwa ise ka anyị na-akpọ ya na be anyị ọ dị mma daalụ nne Gabriel ọ dị mma igwesịrị ịnụ ihe Gabriel bụ ọ sị na nya bụ ife na ọ dịrị ya ka ọ ya ekwe omume mana ajụjụ nchọ ịjụ bụ kedu ulu nya bụ ihe ga-abalụ ndị Igbo na-achịkọta ọnụ ịma na ọ na-abụ olube dịka oge ndọrọ ndọrọ maọbụ oge a ga-atụkọta alụ dịka ndị Igbo ọnụ ọ dịka ọfịala arụ ijikọtata nya bụ ihe ọnụ nya bụ ihe ịwa m ji onwe uru ọ ga-abalụ ndị Igbo ọ ga-ekwubo na mmịa na mbụ ọ sị gị na onye ka ejikọ ọnụ ji atọ na ịma ife mkpụrụ na Igbo imekọta ife ọnụ ya eme
ka anyị jikọta ọnụ ka anyị mara onwe anyị ka anyị mara na anyị bụ ofu dịka onye kwuru okwu na telefon kwuru ọ sị na asụsụ abụrụ ofu ekwuru m ya na mbụ si na Igbo na-asụ n'onu n'onu mana akwa ọkwala ọbụla ofu anyị agha asụ ofu asụsụ mana e nwere omenala jikọtara Igbo ji ya na-akọ Igbo niile na-akọ ya ya bụ onye si na ọma nkwe omume o ya ekwe omume mana agbakọ aka wee gbuo nwa ọkpọ ọmanwa n'aba dịka onyemoke sikwu egbe ndị kwesịrị iti iche aka na ya oge izizi anyị nwere South East Traditional Ruling Council ama m maka na emekwa mitin ha kịta oge onye bụ chairman anyị bụ Cletus Ilomanya Ezebinugwu oge ahụ anyị na-ata na kịta eje summit na Owerri jee summit na Enugu jee summit ebe dị etu a ọ bụrụ ụdị mitin ahụ akadị ụdị nzukọ ahụ akadị ọnwa ka ọ dọọlụ ibuli ihe a buje steeti gọvanọs ebido onweghị ihe eme ka ọha niile tinye aka wee kwadobe mmadụ mra bụ mmadụ eto ya ebido mebie ndị ọzọ ewe keso ọ dị mma na nchịkọta kezi okwu ikpeazụ inwe ịgwa ma ndị Igbo ma ndị kwuru na ya bụ ife ya ekwe omume ma ndị kwuru na ọya ekwe nwe omume okwu mgbere ịgwa ndị Igbo bụ na nnu hapụ ihe o ji atọ ụtọ nnu alụọ mmanụ nnu alụọ Igbo hapụ ihe eji mara lekwa Igbo ka Igbo na-ana dị ka ụdị ndị achị na ọma nkwe omume ọ ya ekwe omume ma anyị kwete onwe gị Igbo okwu sị na asị na Igbo nwere eze ma anyị kwete na eze dị anyị nwere eze ebe a ma iluo na Gana-achị ụlọ onye bụ eze ndị Igbo enwechago mana eze ndị Igbo na obodo oyibo ya bụ na Igbo na-akwado ịhapụ ibe ha ji bụrụ Igbo na-eme ihe ọzọ Igbo ruchi ya azụ na-eji mara Igbo onye bụ ndụmọdụ m na ọ dị mma Igwe Joel okwu ikpeazụ bifo anyị ibe na-ekwu onye kwuru okwu si na Igbo ma nke osizi kwe Igbo niile wera ma idonyere ire elu wee na-asụ ma ido tụrụ ire na ala wee na-asụ Igbo ka ya na-asụ so Igbo bụ Igbo otu o si osi sụrụ ya sụọ nke ndị Nsụka sụọ nke ndị Ọhafịa sụọ nke ụmụ awụrụ Igbo ka ya na-asụ so na ibe m na-ekwu na ndị be anyị si na ọ na-aba anyụkọ amịrị ọnụ ọgba ọfụfụ ka Igbo niile jikọta ọnụ ejikọta aka ọnụ mara na anyị bụ ofu onye enweriri ife anyị na-eme ya na-achịkọta anyị niile ọ dị mma daalụrị nne Igbo bụ ofu ka anyị jikọta aka ọnụ ka anyị mee ihe ka ọ wee baala anyị dịka ndị Igbo daalụ Igwe Joel Egwuonwu Ezeudo nke abụọ n'Ụmụawụlụ Awka South Local Government Area na Anambra daalụ n'isonyere anyị daalụkwa Igwe Cyril Anochidi Ogbuagụ nke mbụ ụmụ Ogbuagụ Kingdom Ugwuoba daalụ daalụkwanụ ndị gara anyị ntị biko ndị na-akpọ onye adịrị na mwute na anyị enwere ozi ike izu oke unu echi bụkwa ụbọchị ọzọ daalụ dị n'isonyere anyị n'ihe mmemme Good Morning Anambra n'ụtụtụ a afa m bụ Chidimma Ọranwa